Igbo mụrụ ụzọ eme ọzọ agwara gị na ebe anyị si bịa olu okoro dị n'ọma ahịa nke dị n'obodo nke Chineke. Anyị bụ ndị Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawala Abịa. Ebe anyị nọ obodo Ikpetamazụ chọọchị batara n'ala Igbo. O nwere ebe Chineke kere anyị, otu ebe chọọchị bịara 1910. Biko mụ adịkwekwa aha m Nkwachukwu Ojagbo, taa ka anyị na-eri ji na be m si bịa. Biko ka anyị ga-efe ama biko ndị Igbo Posso boiar, Natália? Ndị obodo mekwere were omenala nna anyị ka anyị ga-eme. Na anyị agbagara ndị ọcha ya laa ka anyị metụkwa n'omenala. Igbo mụrụ ụzọ eme ọzọ ma ọ bụghị ma ndị Igbo laghachiri n'omenala Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ